Ndewo ndị na-ege m. Ka unu mere ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma ebe ọbụla nọ na-ekiri anyị. Ọ bụ nwanne unu nwaanyị Nwaada Nnenna, Ada afọ Igbo Amaka, Ada Igbo niile. Anyị abịala ọzọ n'izu ụka anyị wetara unu akụkọ ihe ndị mere eme n'izu ụka. Ngwagara na isiokwu anyị wetara unu. Otu nwaanyị bi n'elu ugwu agbahapụla nwa ya nwoke dị afọ 4 ebe a na-agba chacha. Chris Ngige apụọla n'ọgbakọ ọgbaghara nke ndị ASUU na gọọmenti etiti na nnọkọ ha nwere. Ndị isi Igbo agbala onye na-achọ ibu onye isi ala nke afọ 2023 nke ndị otu pati PDP ya bụ Maazị Atiku Abubakar ka ọ gaa rịọ mgbaghara n'okwu ahụ o kwuru na ndị Igbo ga-eche ka ọchịcha tupu ha achịwa. Gọvanọ Nyesom Wike nabatara onye na-achọ ibu onye isi ala nke afọ 2023 nke ndị otu Labour Party na isi obodo ya Port Harcourt. Ewepụla Ejike Mbaka na Adoration Ministry ziga ya n'ebe obibi ndị monk ya bụ monastery. Anọrọla n'elu ya tupu ya ọ na-apụ. O kwuru sị na amụma ya o kwuru gbasara ntuliaka nke afọ 2023 na ihe metụtara Peter Obi ga-abịarịrị na mmezu na ọ bụrụ na emeghị ihe Peter Obi ihere na ntuliaka nke afọ 2023 na amara na Chineke akpọghị ya. Ngwa nke ịkparịta ụka mana tupu anyị na-eme nke ahụ, Nigeria bụ ala afọ 62. Ọ bụ ezigbo ihe magburu onwe ya. Unu akọrọ ihe mere na ụbọchị mbụ nke ọnwa Ọktoba nke afọ 2022. Ọtụtụ ndị Nigeria bere ngagharị maka Peter Obi, ihe karịrị 1 nde na Lagos ma na Aba. Ọ bụ ihe magburu onwe ya. Mana ka anyị na-achị n'okwu Fada Mbaka, ma ọ bụrụ na emeghị ya ihere na ntuliaka nke afọ 2023, na amara na ya wabụ Mbaka na ọ bụghị Chineke kpọrọ ya. Ọ bụ otu okwu a ka o kwuru mgbe Peter Obi bịara na Adoration Ministry n'ihi na o bunyeghị ya ego. Ya okwu ọkwa na Peter Obi enweghị ihe ga-emerịrị ka ọ bụrụ onye isi ala nke afọ 2023 ma ọ bụrụ na ọ bịa nye onyinye. A nọrọkwala n'elu ya, akpụpụla ya na Adoration Ministry kpọga ya ebe ndị monarch ya ọ bụ na monastery. Ya ọ sị na ọ bụrụ na okwu ya abaghị na mmezu na amara na ọ bụghị Chineke kpọrọ ya. Ka m webatakwa ajụjụ a m jụrụ na nke mbụ, ka m jụghachikwa ajụjụ ọzọ. Biko Mbaka, ọ bụrụ na ị chọrọ ịba na ndọrọndọrọ ọchịchị gị banyenụ, kesịkwa na ọ bụ ụlọ ụka kara gị mma, nọrọ n'ụlọ ụka. Amaghị m ihe njikọ ụlọ ụka na ndọrọndọrọ ọchịchị. Hapụ ndị ndọrọndọrọ ọchịchị aka, hapụkwana onye ọbụla chọrọ ịtụnye vootu ka o tụnyere onye ọbụla ọ chọrọ ịtụnye ya. Ihe m ji wepụta okwu a bụ ka m mara ihe unu chere, ihe ọbụla unu chere unu tinye ya na ngalaba nkọwa okwu. Biko ọ bụrụ na m ya bụ mbụ gị ikiri Afọ Igbo Amaka TV, gaa ka ikirie ọtụtụ akụkọ ndị anyị wetara n'izu ụka ndị gara aga. Biko anyị na-arịọ unu, ọ bụrụ na eweta ọzọ unu chere anyị nwere ike isi na-ewetara unu ozi a, ma ọ bụ ụzọ ka mma unu chere anyị nwere ike iji na-eto ozi ndị anyị na-ewetara unu egbukwala oge n'idere anyị na ngalaba nkọwa okwu. Ka ọ dịnụ na-eru n'izu ụka ọzọ mgbe anyị ga-ewetara unu atụtụ akụkọ ndị mere eme. Unu echefukwala na m ka bụ nwanne unu nwaanyị Nwaada Nnenna. Nọrọ nọ nke ọma ka ọ dị n'izu ụka ọzọ. Nọgide na-ekiri Afọ Igbo Amaka TV.